Madam, you want a Gary? Gary, I'm not. Apple, one with apple. Look when he near and Guy, baby, lation, my wedding Yarika. Gary would the number one thing equal to Nerenga. Malan and that will be on a street. Eh? You will sugar and temper. You open the gate, huh? You open it. Oh, ihum na seso. Ihum na dada. Akwa baby na bakwa. Gisim ni na ge ho wanne gi na aba. Nchokwu ga akwa gisim na. Ndo shijide gi. Ko ge ha. Na ga akwa. Owu ya ki yeba. Ihoto wade. Ihoto wade. Ifilm ga jide gi. Owu gwal ha. Owu ko we ha. Ndo shimen na namya na emecham hu ha na nka han ya na dan ya otuna shi. Atagele. Dale na hi yeba. Owu ya ki yeba. Ukem kwụsị iti mkpu na. Oli hi na etiri mkpu. Wa bia ti mkpu. Oli hi na etiri mkpu. Fa bia ti ya. Onye no ka ị na-eti mgbe ya dị ka ị nyere m oke akwa ihe akwa kpara isi na inyere m mgbe wakọ onye tiga n'ime akpa bis echichi gara m akwa gị wuru onye nwere akọ na uche fego nye m akwa m na-eji aga event mana ịba nara nwanne ihe omere ihe ọjọọ gị gaga chụrụ ụbịam chụrụ family costis ọnụ were rejection nọ na family gị were enye m nrụgo onwe m gara echu ehiti nwede m so gbuo m ị na-ajụ mma event m gara agarukwere m ya agaru ozugbo m na-eru na gate ndị GSS wụ ndị bansa ha si n'ote some back somebody and you do when other be event issue ibra me njiri second and ocean na me because now I'm na event m ga kanokwa n'ihu kem ga jeta 21st of April 2021 na Nnewi nka n'ihe ele ahia ebube chukwu okolie agụ okolie kwen wo nwachi na-emelu na London wi ya we sita okoli aka nwoma Ada uli taubede Esther wo nwanyi mo bi di e nwoma Chineke kechote enwe ba na aso nwoke lotara nwanyi wu ihe na onye made mistake into marriage nke nwoke kwen made mistake into marriage ha abụọ nwere onwe hotel ha kapuru n'ime matrimony nọrọ ga nga ahụ na-amụsụ ụmụ gị hụ ụmụ nwaanyị nọ mụrụ nwaanyị ma obi dị nwaanyị ga-awụ di echeti oke na ala tawu ihe omega m sị mba mmiri ara gbo ya ta m tụzi ote m ga-esi atụla loge gịpụta nga na-eti wowowowowo bede Esther Okoli wu tata London niile ga-agbabi abụọ otolo Nnewi ga-agbabi abụọ na Anambra niile ga-agbabi abụọ ndị uli na ndị Nnewi taa ha niile ga-erisacha ṅụọ gịbịa nga nọ na-eti akparị onwe go na mkpọkịrị ihe m yi gịrasị na m yipụrụ gị ya gịrasị m yipụrụ gị ị ga-anye si gị ọnụ ọjọọ ga-egbu gị ọsọkwa gị gara Chineke birthday gara Jehova birthday onye na-agara birthday ka nwunye m mma ọ ka nwunye m mma ele onye nwunye m ukwu arịsịwa gị na ya ka iji atịrị Esta ilekwe nwunye gị ahụ anya n'ihu nwoke ọrịa chihu okwu kwụta ote ị nọkọtakwa nwunye gị ọra ahụtụ ụlọ tete gị bịa lelee anya n'ihu nwoke ọpa ka were ihu kacha zụrụ ụkwụ n'elu nwunye gị wa akpa mgbudu na-enweghị ihe eji eme mkpọkọrọ ihe na-akpa aga nwoke lekwote odorogo mgbe ịlụrụ nwaanyị wote ekere nwoke na-abụ ya lụọ nwaanyị ote gaa lelee ebube chukwu since ọ bụrụ alụ Esta ahụ ya etuta asha nwoke mma na-enwe life kwụna nwa gị ịlụta nwunye gị ote gị kpọ ọchụchọrọ ote ka ị na-aga ma gị kawa nwunye gị mma gị na-anwụje gị na-eto anọkọtakwala kpọkpọ nwunye kpọ nkata arawa gị na ya dị n'ụlọ ahụ akpọkwụli ahụ akpọkwụlikwe nwunye m nwaanyị anọ nga hụrụ otu ọrụ ndị ma ka esi ebi ndụ ndị di ha na-alụzi ọma na ndị nwunye ha na ihe na-agaghị ụgwụ ụzọ amaala parakwa igwe gị kwa na m yipụrụ gị efe na biko Imo akwa ị ga-epi ya na ị ga-eyipụrụ m akwa ebe a akwa iyi mmiri gị na-elawa ọgbasa m ị ga-eyipụrụ m akwa ebe a ọ agbasara obi na gị he enwere ụka na-ekwu ekwu asa a ga-eme ya eme ka agịda emeli ya isi ka ga-esi eme asị m iyi bụ akwa a ga-agbasa obi gị ihe ma iburu m akwa ọ masị bekee ka na-azụ moto biga mmanụ gị chịrị ọkịrịka wekọpụ chịka m uwe ga-awụ mmiri ote m ruo mmiri ka ji akwa bagara n'ime ihe nji aba mkpọkịrị ihe na-enweghị ihe ọkịrịka wekọpụ ka iji nga abịa ekeli nwoke m biko ọnụ ọjọọ ga-egbu gị jepụrụ m ya chịkwa m wewe igwe na-agaje ebe do chimefe wo egbe ọkpụkpụ ego iwe onye osi ịdọkara m ịnụteji mkpa ha ka m nụchi fim wọdụ waịdị eshiri eshi na awụdo otu onye echiri m ya
agbakọrọ agbagote ma bụrụ chief droga m ya n'isi gị nwede m nọsọ ihe ochote dụọ m riri ee ọwụdị mmadụ ga-adọgụ ke gị agụ na ọdụm agụ ha agbakote dọrie ego ilecha m anya maka m nọ na gị ọkịrịka wekọp gị nwede dị mkpa ha ka m gbaa m ọtọ ee obido igwe nwanụ ga-agba ọtọ maka agbada ọtọ gị pụta maji n'ọba aka stupid mbesan onwe ahụ na-ewugo onwe na m sị gị na esta okolie mara mma maka anya nwunye gị ị gara aga kpọrọ nwa nnụnụ kpara ka ukwu gị na ya biri ya nọ n'ụlọ gị etide gị ka ukwu kpara aka ukwu too esta na-agba mbọ nga alụlụ ya gị kweta maka ya ngide mote dọm riri ee ihe ọdụdọ kego ma ọdọ ọkwụlịkwụlị ga-adọ gị ma ọdụdị adọdọ gị dis week gị kpọ m onye oshi mana ma ịgbara nkịtị ihe niile eme ngụ bụ iti gede ọnụ echi ka gị m tikpụrụ ọnụ gị kpọ m onye oshi nọnsens ma ọsọrọ gị ma ọsọ dị ga-agacha na mbe dewe otu ụzọ chie ụzọ ọzọ emepe ebube chukwu olụtara nwaanyị ndị nnewi ewele m ọ na-akelu ụnụ ada alụ nọnsens esta iwe ezigbo nwaanyị adauli iwe ezigbo nwaanyị taa kwana ihe ha na gị esi ncheta ọmụmụ gị ogologo ndụ ka m na-arịọ n'isi ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ịmụọ na mụọ ị ga-amụkwa ọzọ ị ga-amụ gị n'ọnwa ote di gị sị gị close me gị si ya no closing not happy birthday my sister hapụ ka ndị dọwara m na mbọsị nta imechi ọnụ owere nchi thank you nye m akpụ ma ọsị nwere akpụ isi nwede akpụ ị ga-amakọ na ụmụ enwe akpụ ka ị ga-enwe mbịa nga ọdị ga-enwe akpụ nwere akpụ ji ege n'ọnụ gị mkpọ m onye osi Chineke nke igwe na-aza ekpere o Chineke nke igwe na-aza ekpere dere jigi adajụkwala m Chineke nke igwe na-aza ekpere m Chineke nke igwe na-aza ekpere dere jigi adajụkwala Chineke Karo Chief good evening. Hello Tiri good evening hello Tiri Ki Igbo Bible, where are you headed to? I'm heading to church to see if God can bless me with a husband. I've waited for too long. You need to go di. Agụrụ di agụ na ga-agbọ bịa ha ka gụgụ ba alụ di ugba. Ele ni so from gịnị gba game makpụrụ n'ime monopause. And anyway, eweli wa ihe m ṅụrụ aṅụ. Agara m zụrụ mmiri mkpọ. Ọtagwụla ṅụmara mmiri waterproof. Nga ga-ekọkọ tamasị. Nga m zụrụ mmiri mkpọ. Mekwe na aga anyị. I have a message for you. Always very fun. Lekwanya ma agwago, ị gaje church gị today. It is not only inside the church you can get a husband. Continue. Yes! Husband the makpuru n'ime your DM. Inbox. Go back to your inboxes and reply chats. Reply messages. There are a lot of husbands opportunity makpuru nga ha na-eche gị. But because you are so pompous, you look down on them. You be mumu. Iwepụrụ ihe nọ n'ala ị ga-eji aka gị ghọrọ ya ote. Gị na-achọ nke nọ n'elu igwe bụ amali eluigwe na-aghọta. Go inside your inbox. Reply your chats. The same people you are going to the church to go and look for, they are the same people in your inbox. The difference is because how you quote not a church ever. Inbox how they go straight and direct I love you. Once you reply, and then when we hana nke nwere ishi, una na akpakọ before you know it, give up into matrimony. A word is enough for the wise. Use your phone inbox wisely. It's not only to go and check up fashion. Check onye gbara ọtọ, check onye marriage ya break, check onye nwere gash. I get the breast, I get the head, I be house material. No, don't always check on those ones. There are more important things you can benefit from your inbox and from internet. Continue. Than the other way around. May the pieces of the Lord be unto your heart. Ejoku, all we are wonder. I took my leave. Chineke nke igwe na-aza ekpere o Chineke nke igwe na-aza ekpere dere jigi adajụkwala Chineke nke igwe na-aza ekpere dere jigi adajụkwala o. Hi.
Iwe. There is sense in what this man just said. There is serious sense in what he has just said now. Social media is not only for social activities. So I can actually get a husband from social media, from my inbox, messengers and all the rest of them. And I'm always going to church every day to look for husband, when husband is just there waiting for me. I think it's time for me to go and begin to reply all the messages in my inbox.